Ogene be ya, obodo ta n'ụzọ. Ogene be ya, wee ka na gwara abacha. Ọmalụ mma gakwana mma. Asị obodo ta n'ụzọ na mmụọ na-abịa. Ogene be ya, adaba mba. Ogene be ya. Obodo na-ete. Tibrisie. The general Vidas. Odogwu nwoke. Sini ga-adị ka esi maka na eji ada agwụ agwụ. Maka na mmadụ ka eji ata. Ogene be ya. Sikwa nwere chaala agwọ. Ọ na-arasị n'ọgwụ na-arasị n'ụkwa. Wee ka a na-ekwu maka ihe a. Maka na mmanụta bụrụ n'ugwu onugbu. Mmanụta bụrụ n'ugwu onugbu onye ga-ede ya ire. Ịgbaghe. Ogene be ya. A na-eme ya eme. Ọ bọba anyị. Ubu bụ Enugwu. A na-esi akụ. Ihe wee che wee mee. Ihe eji mara anyị. Ihe a. Obisi na wage Obalu na-egbu gị Obisi na wage Obuku na-egbu gị Obosi na-egbu gị Obosi infection Obosi typhoid Obosi malaria Onye bi n'ụgbọ Chiprisi onu mekene gị Chiprisi na onu mekene gị Ewo nke a bụ nke anyị nke a bụ nke anyị ụmụ Igbo ge ntị nke a bụ nke anyị ihe wee asị na ọmalụ makakwara mma asị na ife onye nwe ka o ji eme ọgụ Chiprisie bamunda Ogene be ya ihe nwe ka o ji eme ọgụ Igbo anyị na-eme nkefa na-eme nkefa onye egwu bụ egwu ka o ji eme ọgụ Ogene be ya anyị ji egwu wee bịa maka na ọ na-abụ ijere na-apụta n'ọgbọ ọbụna adị egwu onye isi na wee were onwe ya onye ukwu na-egbu onye aka na-egbu onye agha na-egbu ara agba mba nke a bụ nke anyị nke a bụ nke anyị ụmụ Igbo ba na-atabazie na nke a bụ nke anyị ijenara Ogene be ya ijenara bitasị ụmụ Igbo ba anyị na ya ebidokwa ụbọ ọsọkwa asịkwa m nwata nwaanyị na ya gburu n'ogbu ya asịkwa m nye esokwe na-eme ma ndị ebe ụmụ ebe omenala nwaanyị gị igbe mụ na agụrụ Igbo agbagbuo ya na ya ọsọkwa n'ime kwadị ka ya tara kpọ na wabe ya ọsọkwa ụmụ Igbo ba anyị Ogene be ya we ka na kwala abacha nke a bụ nke anyị nke a bụ nke anyị Igbo nke a bụ nke anyị